Igbo anyị abịa. Hey, Igbo class world. Ọ bụ ọlụ na Canada. O nwezi shortcut. Unu ga-achụcha ntị ka nkọlụ unu. Gụchaa ntị ọfụma. Ọkwa unu ma nwaanyị ahụ nsi unu na ọ bụ ejenti, ọ nọ na Canada. Shofele bụ afịa. O si na ọ ga na-ana consultation fee $150 Canadian dollars. Olukwe 150,000 naira na bank. Ka i wee fee anya, ka o wee nye gị advice, guidance. Nya bụ ka ikwu okwu tinyawa. Ka iji ga 150 Canadian dollar. Nya bụ ọ sizi na ịdị eligible, ọ gaa n'iru nyelu gị aka, unu gaa n'iru. Mana ịma na ọtụtụ na-enwe point eji abịa. Ọtụtụ na-enwe point eji abịa. So na express entry ọ bụ point ka a na akaụntụ ndị tiwa slate. Ka m gwazi unu nke ndị etiwara slate. Maka Canada bụ obodo na-alak na short fa na short nya bụ labor, shortage of labor. Hey, Chineke, ifu their labor market mara afọ na fa afford the workforce. So fa mepele ọtụtụ ụzọ ka ndị mmadụ bata. Ka ka fa si mere enyi visa fa ada afịazi arụ. Ị ma na ị ga-echenji visiting visa to work visa ma ịbalụ abalụ. Nye ka m na-asị ka anyị jee chọọ ọnụ visiting visa. A na-akpọkwa ya tourist visa. Jee ni chọọ ọnya. Jiri aka gị chọọ ọnya. Chịkọ requirement eme apply. Ịchịkọta nwa requirement government na their government website. Fade requirement. Fade nye ihe ị ga-eme bụ ọrụ ije chịkọ ọnya. Fa na-edi na-agba okwu ọtọ nekwa ihe ị ga-eweta ịga. Nekwa ihe ị ga-eweta ịga. Na-abụ na ị na-eje tọ. Ị na-edire IELTS. Ị na-edire degree. Ị na-edire ọtụtụ ihe. Sọsọ ihe ị na-edi bụ passport. Afụkwa na ị nwere ọlụ. Ma ọ bụ afụ strong ties. Ọzọkwa ị na-edikwa proof of fund. Depending ọnwa one ị ga-anọ. Ị ga-anọ ofu ọnwa. Ị ga-ejizu 1,300 Canadian dollars na akaụntụ gị. O nwere ike na naira convert anya ọgbatakwa ihe ahụ. So ị ga-enwezui. A na-esho okwe proof of fund ma ị na-eje visiting visa. Depending ọnwa n'one ị ga-anọ. Ije chọọ proof of fund save ma ọ bụ ime enye jonjoloko. O nwere ka esi eme ejonjoloko imeti ọdịnya. Travel eji ekwene mgbanwe eji. Igwu ji eji isekpula na gwupụtebi. Nwaanyị agwago unu ego unu ọ ga-ana unu. Ka unu na ya wee kwuo okwu. Unu afụ gịnị? Okwu unu na-eju n'inbox nju na ebe niile. Mana WhatsApp. Ana m ana unu ego ka mụ na unu kwuo okwu. Ana akwa m ana unu ego. Ọ bụ ihe m gwara unu bụ unu subscribe ọrụ ka ọ na-anya anyị obi ike. Mana ọtụtụ jụrụ ajụ. Well, o nwekwe ndị kwere ekwe. Ekenekwe m ndị kwere ka m ghara ịdị na-ekwu sọ ndị jụrụ ajụ. Ndị kwere ekwe ekene dịkwala unu. Chukwu gọzie unu. Unu jisikwa ike na-efolo. Ndị aka emere unu mekwe. Subscribe ọrụ na anyị ejiri ego eme. Ọ bụ ifụra link ya ma ọ bụ isaachị anya ịba YouTube isaachị ya Igbo Class World ọpụta ma ọ bụ Igbo anyị abịa ọ dịtụ. Iklik ịchọ ebe ede subscribe ịkwụ aka na ya. Ma ọ bụ na ịfụ link ya. O nwere ndị admin anyị mma agwa unu afụfa ndị ga na-ashia link YouTube channel anyị. Mma emechi bịa depụtara unu afọ. Unu fụ na fashial ya. Unu klik ye link. Ubulu unu direct to the gịnị YouTube. Ilu ịchọ ebe ede gịnị subscribe ịkwụ aka na ya. Obupụta notification mba ịkwụkwa. Onya ka isi unu meela. Nwere ihe ọzọ anyị na-ayọ unu. Unu share video anyị. Unu share anya sọsọ fi anyị na-ayọ unu bụ unu na-share video anyị. Nwere ihe ọzọ anyị anara ana ego. Anyị anara ana consultation fee. Subscribe bụ n'efu. Maka achọrọ m ka ụmụ nwanne find anya difficult. Ya ka m jisi unu subscribe nke bụ n'efu. Ịchọzikwa ịkwụ consultation fee ịkwụzikwa. Mana subscription bụ n'efu. Ọ naghị elite nkụ. Unu afụghị ụmụnne.
ya bụ ka anyị ga-anatakwa azụ na visiting visa anyị na-ekwu okwu requirement ya ọfịara arụ nchọta ọrụ ijekwere na Google dee requirement Canadian visa tourist visa o bupụta ego ije chịkọ ọnya doo onye isi ije mee appointment iwere appointment ime apply ije mee biometric ịdị eligible enye gị visa ọrụ iwetacha nwa ihe ekwu weta proof of fund ịgba to and flow nya bụ returning ịgba na ijiji ime hotel reservation ọ bụzi na onwe nwanne gị n'ebe ahụ onye gị invitation o steeti ye na ọnya ga-akata bie ka ị ga-anọ ya ga na-akata na-etake care of you ganye mgbe ị ga-ana ị ga-akaba arụ mee ife akafa ghọta na ị ga-ana ị ga-akaba arụ mee ife onye ọbụla na-eje ọrụ gọọmenti ma ọ bụ nwee nnukwu company establishment ma ọ bụ onwe ka esi na-eme onwe ka esi eme afụgokwu m onye nwanne bụ injinia ọ na-arụ ezigbo ọrụ otu ọdị ije obodo oyibo ya nwanne eji echọtacha anya chinye nke na-alụ ezigbo ọrụ nke anara alụ ezigbo ọrụ gaba wowiti akwụkwọ niile nke nwanne a na-emekwu eme mana ọ bụ na ike emere paspọtụ ọ bụ na imegokwe ọ ya azikwa ekwe omume ọ iwere afa nwanne gị mee ma ọ bụ na ike emere paspọtụ ọ bụ na imego onwe ndị nọ mma na be anyị a na-atụ obodo oyibo isi ahụ ga-eji ọsị gị mba jee chọọ gịnị na ebe ọnọdụ ya mma maka o nwere ezigbo ọrụ ụdị ndị ahụ kafa na-achọ si bịa ya bụ ijele lụzie ịma ihe ị ga-eme ịchọzie ọrụ ịchọ ọrụ ọbụla ihe na-eji chọba ọrụ welite ọnọdụ ọbụgodi na ịgụrụ akwụkwọ ịrapụgodi ka ị nweta work permit maka ụmụ ọtụtụ ọrụ dị na-afụ online imeghe enyi asị nọ ndị nọ ebe ahụ oredi imeghe enyi asị nọ ndị nọ na Canada oredi ndị bata ga-abata oredi ya bụ ịbata fanyela ala ahụ gọọmenti nyere ala ahụ ka ndị ji tourist visa ka fa nweta ọrụ echenji enye tourist work visa ọ bụ sọ Canada mere o nwere ndị ọzọ ya ka m ji agwa unu na Canada bụ obodo dị salasala na-anabata ndị ọbịa fa na-anabata ndị ọbịa fa adịrọ stinji n'ịtụrapụ akwụkwọ ọ bụzi adụrụ ka ije nshọt ọ bụrụ na ịba o nwere ike ije adụrụ wee na-achọkwa ọrụ maka na fa na-atụrapụ akwụkwọ ọsịsọ ịchọ ọrụ ọsịsọ ọ bụgodị cleaning ọ bụ kashia ọ bụ nche ya bụ gad ọ bụ gardener ọ bụ caregiver ifu gị ị nwere ike mechie trenin ewe ya n'akpa wee gaba ịlụzie ịchịpụtazi anya employer ewe ego ozugbo ma ọ bụ ịnọkwala ebe ahụ mee nye online ịnọrọ ebe ahụ maka ụfọdụ kwa ya fụ na echicha satifiketi amara m kapasiti afọ inwe ike iskan chazi anya na email gị iskan bụ eche enyi na email gị ịlụzi print anya ọnya ifugie maka o nwere onye na-abịa one time o nwere ihe mee asa achịcha abịa afụcha satifiketi ọchị ọ na-abịa visiti na achịcha satifiketi niile ọ lụzi ka ịbịa ịchọ ifugie mana o nwere ihe mee eji wee saachị bazi anya maka na họteelụ ya ọ rizavụrụ họteelụ ọfụma o nwetere koodu ọfụma ọ bụ ya melie ị na-eje travel ka ije visiting visa ị na-arizavụ họteelụ idusho na koodu bịa na inwe koodu họteelụ ebe ị na-aga ọ bụ ya kafa jisi ya kedu koodu afụrọ koodu ịrizavụọ họteelụ ma ọ bụrụ na onwere onye na-eme gị invite ihe emenwe ihe kwado igosiche strong ties ọ bụ onye na-anụ nwaanyị igosikwe na nwunye gị na ụmụ gị nọ back home nekwe marriage certificate gị nekwe na akaụntụ gị na statement of account gị nne ụlọ inwete nne ana inwete ihe egosichie akwụkwọ ụlọ na ana ọfịala arụ nkonukote ọfịara arụ ị ga-egosikwe na ị na-akwụ tax ihe egosikwe na ị nọ na good health ihe egosi na ị dị up to date na ịkwụ tax ihe egosikwe na ị nwere criminal record ụmụ ihe ahụ ka ihe eje gadacha wee mee apply
tinye tourist visa ọga ikwuchi ebe ị na-eje idekwe cover letter ikwuchi ebe ị na idecha activities ị ga-eme ma ilu ide reason iji aga ide reason iji aga ide activities ịchọ ime o nwekwa activities tourist zone ma ụmụ ihe ebe attractive centers dị na Canada idepụtacha enye na ị na-eje ngwalu ebe ahụ imeche ka amalụ na ị na-anaghachite ikebe arụ mefa ka famalụ na ị ga-anaghachi maka anaghachiteghị bụ nsogbu fa na enye onye ahụ iluo iche ọrụ ozugbo ime apply work permit ịlụba ọrụ inwetegodi obere ọrụ cleaning caregiver nke okwu esie gị ike na tupu imepụtaba ugbo nga certificate gị ma okwu sie gị ike na ya na-ejeluo mmịa ugbo nga certificate gị mba ime ugbo nga certificate gị ọsọ ata ị na-achọgodo iyi bido n'obele maka isi n'elu echie na ịbịa ịzọbuchefe azọ ịmakwa na onwe ndị bụ Canada citizen agụrụ akwụkwọ gbara alaba nkụ fa na-emechekwa cleaning na-emekwa ma caregiver unu aka ọ dịchakwa civilized country niile onwe ndị befe agụrụ akwụkwọ fa buru ibu ndị mbịambịabịa gụchazi akwụkwọ ịma na imi anya n'ike fafe etie mkpu so anyị ga-eje chọọ ọnya gadakọ requirement bido tinye bil maka ndị ọ na-afịa arụ ịghara enidi ayet ịghara enidi digrii ifuru na ọka mma ka ọkara mma ndị gụziri akwụkwọ jebezie na entry express entry gabazie na ebe ahụ jiri aka gị na-eme ịdị eligible maka ọ bụrụ na ịdịrị eligible ịkwụọ shọfili a ịkwụọ ya 150,000 ikwuru okwu with her ọ si nọ 45 minutes ka ọ ga-enye gị na ya discuss or something iwe kwuo $150 Canadian ịdịzi eligible ebidozie application and application ahụ ọ na-egbutukwa oge ị ga-anọ na waiting list wee bịa wee nye gị invitation wee select gị ọnya ụmụnne mma arapụ unu ihe m ji enyechela unu ihe niile a bụ options ka onye ọbụla na-achọ nke ọ ga-eme nke ga-adịrị ya izi ọ na-eme ị na-etinye aka na nke ga-adịrị gị izi ngwa nke emesịa kesenu tinye n'aka na share button ụmụnne tinye n'aka na share button ndeewo na oke emesịa